Igbo sịrị na nwata kpata ọgụ ji ọ dị ka ya na ọgụ arọ ga-eso na. Ọ na-abụ nwa agụ bido igbu anụ nke ya n'aka ya, ọ na-adị ya ka ya bụ agụ mbụ gbuwere anụ. Olisa kere ihe niile n'ụdị ya. Chukwu kere nwoke ma kekwa nwaanyị, kekwa ọgaranya maka ego ogbenye ọnụ ntụ. Ya bụ Chukwu mere na anyị na-achụ ma chụta, bịakwa mee onye na-achụtabeghị ka onwe olileanya na ya ga-achụtali. Mana kedụzi ihe mere na anyị bụ mmadụ bịa mee ihe niile ọ na-agbagoju anya. Onye chụta akụ nke ụwa ọ kpaa oke n'etiti ndị na-achụtabeghị. Onye buru ụzọ chụta ọ dị ka onye ka na-ebido ịchụ, makwa na onye na-achụtabeghị enweghị uru ọ bara. Ịpụta ọ dịghị ka ibiela Chukwu ọma ebe ndị ọzọ na Chukwu nwere okwu. Ndị ma bụ mbụ ịmazighị ha maka akụ nke ụwa abaala gị aka, i werezi aka gị kpaa oke maka na ị chere na ihe uwe zuworo gị. Ọ dị mkpa ma dịkwa mma na chi gị foro gị. Ekpere anyị bụ ka o fuoro ma nwoke ma nwaanyị maka ọ ghara ịbụ n'ihe a ga-eji wee kpaa oke. Ee, anyị maara na ililo gara onye ọ dịka ọ hụrụ Chukwu anya, mana ka ị hụrụ Chukwu ọ pụtaghị na ọ bụ naanị gị ga-ahụgide Chukwu. Mgbe chi onye jiri bilie ma cheta ya bụkwa ụbọchị ya. Rie akụ gị ma ekwekwana ka e were ikpe oke mara gị, maka na ị maghị ma akụ ahụ ọ ga-erugo aka ma ọ bụrụ na Chukwu na-akpa oke. Abụkwala nwata gara ịkpa nkụ chere na ka aka ya juru eju na ọ kpachala nkụ niile dị n'ọhịa. Ka ọnwa nke gị bidoro chawa, emekwala ihe ndị ọzọ nọ gị n'akụkụ ga-eji gaa jụwa chi ha ajụjụ. Were nwayọọ, maka na akụ nke ụwa dị anyị were bịa, ọ ga-adịgbukwe n'anyị niile. Gị onye na-achụ ma ịchụtabeghị, jizie ike ma tiere ya uchu. O teka aka o ji dị njọ ọ ga-adị mma. Gwudozie ike ma gbaa mbọ dị na ya, maka na anaghị anọ n'ụlọ ebute ozu ọdụm. Ma ya bụrụkwana na o nweghị ihe ọjọọ eji were mara gị ndị mmadụ jiri akpa oke ebe ị nọ. Ka ị na-agba mbọ gị niile, buru n'obi ma mara na ọ bụrụ na ọ gazighị taa, ọ pụtaghị na ọ gaghị agazi echi, maka na uwe enweghị usoro. Ma mgbe chi gị ga-emechakwanụza gị, emekwala otu ihe ahụ i kwujọrọ ndị bugo ụzọ mere na mbụ na-ezighị ezi, maka na Igbo sịrị na onye gaa ogwe gbajie baa aja agwa. Ha akpakwala oke. Enyi m, mara na ọ bụrụ na arụsị na-eri asaa eri ha asaa, ọ naghị ezu ike. Ma ga echefukwala na ụkpa na okpoko gburugburu ntị chiri ya. Ya mere, chetakwa ka i were mmiri na ncha na-akwụsị aka gị ike kwa mgbe. Mechie imi gị na ọnụ gị ọfụma ma ọ bụrụkwana na ị ga-apụ apụ. Mezikwa ihe niile ndị ahụike doro anya gwara anyị iji were megide ma mebikwa ya bụ ọrịa nje COVID. Ọ dị mma onye ọma gere ntị n'ụbọchị taa bụ Satọde abalị 22 nke ọnwa Ọgọst, bụzụkwa ahịa nkwọ n'ala Igbo. Anyị si ka ọ bara gị bụ nwoke ma bara gị bụ nwaanyị. Onye nụrụ onye bụ Maazị Ndụdị na-asụ unu ka emesịa nụ, maka ba ahụ ka isonyere anyị n'izuụka ọzọ. Anwụchule.